ụmụnne kedu anụ nwa onye were ajụjụ n'ive niile a kụziri ebe a na ndị basi na-akọwalu egeluo. Hello. Hello. Good afternoon, sir. Good afternoon, nna daalụ ka ị ime. Ademasa. Kedu ajụjụ iwere ịgazi na nke iji ege onu m na-ege fon a na ka ị gwa anyị ebe ị chọrọ ịjụ. Kedu ajụjụ iwere na ebe anyị kụziri taa? Okay. So, even chọrọ ịjụ ndị okenye amalụ ma so ka mmadụ ihe mere adịrị enyi nwada. Ọ sị ka ọ malibe mele na ada enyi nwada n'ibe o jere ije dị akụzigo ive ana mana ọ bụ na ọ nwehụrụ ya ga-asị ya jọs anya onye jụrụ ajụjụ akọtụgo ibe melu na adịrị enyi nwada na ebe o jere ije dị oge gboo bụ na nwada na-awa n'ava mbọsị gbulugboo na ọ na-abụ onye jebe ije dị wee nwụrụ ebe o jere ije dị na ụmụnne ya ya ejebu neti ya bịa nie nye na be nne ya ba nya bụ ibe mmụtara. Hello. Ya nna daalụ. Good afternoon nna m. Ekene m ndị ichie ndị okenye gị na ha na-ekenekwa mba. Anyị kene gị. O ju afọ o mere m mmale lọt ọ bụla nwa ka nka bụ mana o mere m kịta nke lọt kịta onye anọghị na ụmụ tumoro. Esi na eme ụmụ tumoro gị na-eme? Ụmụ tumoro na mma agwọtata ejikwa na akpati wee nri. Ịbụ onye ebe? Onye ekwulu ọbịa ka m bụ. Ajụjụ ụzụ m chọrọ ịjụ bụ network disturb for this particular part mana ihe ọjọọ bụ ka esi preserve mmadụ ka esi preserve ozu mgbe gboo akpọ unye na ya gbọba na abọ gbọbachi tee na arụ techie na arụ mana ọ ga-anwụ ọnwụ n'ozugbo ịgbata kongo kai igbo chie n'ọnụ ọnwụchia ọ ga-anwụcha mmanya anwa ya tesie ya wit simenti anwa tesie ya ọ nọ 5 days ụdị otu anwa ọ dị ọmanlele ibe ebe na-akọwa bụ nke bụ na-ewe je mọchụwarị nke tenye ule egede bụ plantain egburu egbu ọ bụrụ na ọ lelele iki ya elebe ịghọtago ejeje kọtị ya gbaa ọnya gba weta ụtaba wunye n'ime ya tinye simenti rọ simenti wee telije ete ya na arụ onye achọ onye ahụ kaikai na gaga ya ga-eme ka ọ dị ele na-ele site n'ime arụ ịghọtago ka ọ dịrị anyị ya n'otu a ka esi echekwa ozu mgbe gboo den ewelu ive na mgbe simenti na-adịrị ọkwa na kedịzi ka eji eme ụtaba na ule egede ka na kaga ya ka eji eme ya abata tenye ozu ahụ na etecha enye na ozu a ga-adị odu a 5 days na ọ nwere ive ga-eme ya na ọma nsi isi onye nwere ajụjụ ọzọ mọchụwarị bụ abomination nọ mọchụwarị onye tinye na mọchụwarị adịghị ezuru ozi oke enwere ike ịma ebe ewere na arụ mama gị ma mọchụwarị bụ ajọ ibe ị na-anya ebe na ndị Muslim mọchụwarị ọ dị na Muslim Muslim adịrị ebe ahụ ọ ndị a bụ ibe na practice original ka m esi wee kwu ya adị itinye mmadụ na mọchụwarị abụla ezigbo ibe mgbagwu azụ ụka kedụzi maka ndị a na-anụ n'obodo oyibo wee sendị ya ndị bebesị ka anụ ọlịa nwaanyị wee lụọlịa nwaanyị ọ ga-abatarụkwa nọ na anụlịa nwaanyị ọ nọ outside emesịrị ahụ na nwunye emebego ọyị nwe boyfriend kedu ihe omenala ejideli nwunye ya onye nụrụ nwaanyị nọ n'obodo oyibo nwunye ya wee mebe ọyị na Naịjirịa alụ ka ọ bụ maka na emere ego ọyị na nya bụ nwa okolobịa ga-enye permission nwunye ya yebe ọyị
n'ụdị na ọ mara mgbe ọ ga-abata ka nwunye ya na-amụta nwa na-abịa. Mana ọ bụrụ na nwunye ya yibe oyi n'ilo na-agwarị ya agwa, nwoke ahụ dị kiafụ ka ọ danwụ n'ọnwụ ike, maka na o si obodo oyibo wee nata wee luo Naijiria. Olieli nwaanyị ahụ siri ọbụla ọya nyelie ọbọdọ ada survive na nyabụ ọya, ọbọdọ ada survive na nyabụ ọya. Na ibe ọ ga-eme bụ na ọ ya eje, ọ bụ na nwunye gị, ọ bụ na ị nọ obodo oyibo nwunye gị nọdụ na Naijiria, ịnata bifil ya nwaanyị ahụ enu, nwaanyị ahụ gote ewu ka ọnya gị. Bịa pie onye n'obodo oyibo ndị be wee nụọlụ nwaanyị ekere nụ nwaanyị gbalị m fon a na mamaribe mele. So nwaanyị ahụ ọ sị na ọ na-anụ na-edinagodo nwoke, o nwere ibe ọ ga-eme ya ma ọ bata ntị na-agba nkwụ ụnụ ya bụ na ọ baga na nsọ alụmdi na nwunye. Hello. Yeah, good afternoon, sir. Good afternoon. Onye na-ekwu Chidera Nwofe, o nwere obere ajụjụ nsị ka m jụọ unu. Ngwa jụọ. Oke, mụ nwa onye Ebonyi steeti, bet ndị mmiri nọ na-enye m nsogbu, so nje chụcha aja ndị mmiri ahụ. Mmecha ibe njezie na-ajụzi ete ma ọ na ọgwụlọ mmiri ndị be anyị abụ ibe mkpesi mmiri ka ahụ m onye Ebonyi steeti, mana mmiri a na-asị m jee mee ewu mmiri River Niger, ma anya bụ ibe abụọ ọ dị mmara otu a. The best mmiri mmadụ na-achụ aja bụ mmiri be nne ya, mmiri iyi ụwa gị, mmiri ebe adị wee mụ gị. Ị na-anụ ibe m na-ekwu? Mmiri ebe adị wee mụ bụ Anambra steeti, beta awụlọ m onye Anambra steeti, mana mmiri a na-akwa obodo na-adị wee mụ gị, ịchụ aja na mmiri ebe ya anabata ya, ije na be nna gị chụ aja ọ ya anabata ya. Nke njelibe nna m na-echekwara ya natakwa aka na-agbakwa m ụgwọ agha aka na ije na mmiri ebe na-adị mụ gị, mmiri obodo na-adị mụ gị. Daalụ. Hello. Gị na mmiri na-ekwu, kedu ajụjụ iwere na program anyị na-eme? Nwaanyị na nwoke anaghị eme divorce na ala Igbo, ma ọ bụ ọsọ iwepụ igwega ego bịa kụwa mmanya. Mana mgbe a na-anụ nwaanyị buru mmanya ga buga di ya, ada ahụ ya, ụfọdụ narị ha wufuo naanị. So in such case, nwaanyị nata from be di ya onidiri n'ike. Nwaanyị ebughili mmanya nya bụ nye onye na-anụ ya, o wee bụrụ na di ebulu mmanya bụ maọbụ nya bụ nwaanyị bulu mmanya wee wufuo, nwaanyị ahụ bụ ọra na-anụ ya. Ọra na-anụ nya bụ nwaanyị. Ọ eje gawa jee ṅụọ mmanya n'ime ụlọ na nke neba nwụrụ n'ilo, nke neba wufuru n'iro bụ ọra na-anụ ya. Onye mere ụfọdụ ụmụ nwoke ji asị na nnaba di n'ala nwunye be ba na-ene anya ka ọ gwọ nnaba ma ọ ya gwọrọ ya, maka na nwaanyị ọra ka ọ bụ. Ị na-ene anya na nwanne gị nwoke ji di na nwunye gị, ọ bụrụ na ị gbara nkwụ nwaanyị gị na ya ṅụọ nkwụ ṅụcha nkwụ, mmadụ di na nwunye gị abụ ivu ya ome na ozugbo maka na ụnụ gbara aja. Hello nna, daalụ. Ịmalị na abortion bụ sacrilege ka ọ bụ n'ala Igbo, na ọ bụrụ na ite ime na ọ ya abịa gị ụgbọ na mmadụ ka igburu, na ihe atụ ewu n'aja ana, kpụọ alụ, kwụọ nze, kwụọ ndị ichie. Hello? Nna, ịgbọdị bifo ị na-ekwuzi ụfọdụ gị ịma na ya mebigo ebe enwe m ajụjụ. Ngwa jụọ. M chọrọ ka m jụọ okenye ahụ na ebe ahụ, o nwere m chọrọ ịjụ ya ka ọ sagoro m ya. Nna, good afternoon, sir. Good afternoon. Asị m onye ha na nwunye ya mmekọrịta, o nwere ihe ọzọ litere ime onwe ya, ọ nọ ha mmekọrịta onwe ọ bụrụ ibu ọ gawara onwe ya ahịa, nwunye ya bụ ibu ọ gawa ya, o nwere ihe ọzọ iji wee gbata otu ma ọ ime ihe ọzọ nwaanyị ahụ nụgboro anụ. Ọ sị na nna na nwunye ya metiche, ma ọ bụ nya bụ ite nya jebe abịa nwere ibe nya kwesịrị ime na arị ya wee gbachapụ ụchụ. Na ọ bụrụ ịpụta ụtụtụ na gị na nwunye gị eji ego n'abalị, ịpụta ụtụtụ wụọ arụ
wụsị arụ gị chọọ ka ije afịa ịwụsị arụ gị iwere ife a na-akpọ ọsọ ọrụ ọsọ ọjị ya bụ ọsọ ọjị ọ were mala ibe bụ ọsọ ọjị iwere ofu mkpụrụ iwere ịrọcha na-arụ gị niile mesịa na-arụ gị si ọrụ akwụ niile dị gị na-arụ pụọ ife ọjọọ niile pụọ gị na-arụ na ife iji aka gị mete ma nke ị na-amara wee mee n'ọfacha nne ka ị na-arụchapụ ife a ịtọ nụọ ya n'isi gị 7 times ị bụọ ya asọ 3 times pụpụpụ ịtụfuo ya ijebezi afịa odogo gị anya na ọkwa uche nwunye m mụ na ya na-abụ mbi n'ụlọ onye ọbụla na ịdị elu ọ bụrụ so nwunye gị iche Okay, finally, mbere nwere onwe ajụjụ nke a chọrọ ịjụ. Okay. Mbere nwere achọrọ m ịjụ gị nwee ike bịa mbere gị ego nwunye gị. Okay. Mma chọwa egbe debe mgbere abịa. Ibe mele bụ na ihe achọgodo nwa agbọghọ mara mma na bunu gị dutere m ka m meruo nwunye m ebụọ n'obu ka m ka na-anụ. Ndị okenye gọvanọs na onye nụrụ ụbalata nwaanyị ka na-emere ego ọyị so chọọ bụ nwa agbọghọ mara mma na bunu ka idutedu olu m kacherugodu nya ibe o gosiri bụ na ị na-alaki nwunye m Ngalale. Thank you.